Oge nne nne m dị ndụ, ọ na-aga akpọwa m nne ya maka na o nwere nkwenye na alọrọ m ụwa nne mụrụ ya. Ndewo, Igbo nwe m. N'oge Sụbakwa Igbo nke ụbọchị taa, isiokwu anyị ji bịa bụ ịlọ ụwa. Ịlọ ụwa bụ mgbe mmadụ bichara ndụ wee ka nka wee nwụọ wee nachigheta ụwa ọzọ. Onye ahụ nwere ike ịlachite n'ezinụlọ ya, o nwere ike ịlachite n'obodo ọzọ dị iche iche. E nwere ihe ndị na-akpata ịlọ ụwa. Nke mbụ nwere ike ọ bụrụ na onye dara ogbenye mgbe ọ nọ n'ụwa, o nwere ike ịsị n'ụwa ya ọzọ na ọ gaghị ada ogbenye, na a ga-amụ ya n'obi ọgaranya. Ụfọdụ nwere ike ịbụ onye na-agụghị akwụkwọ, ọ sị n'ụwa ya ọzọ na ọ ga-agụ akwụkwọ, gụruo ya n'ogugo dị aṅaa. N'ọnọdụ dị otu a, onye ahụ nwere ike ịpụta nke mbụ, amụọ ya n'obi ọgaranya ebe ọ ga-enwe ohere wee gụọ akwụkwọ, gụruo ya n'ogugo ọ chọrọ ịgụrụ ya. Ọzọ bụ na ndị mmadụ na-alọ ụwa iji wee nọnyere ezinụlọ ha ndị ha hụrụ n'anya. Ọzọ na-esokwa ya bụ na ndị mmadụ na-alọ ụwa iji wee kpaa ụmụ ha nke na-eletaghị ha anya eze, wee taa ha nnukwu ahụhụ. Mata amata na nwoke na-alọ ụwa nwaanyị, nwaanyị na-alọkwa ụwa nwoke. N'agbanyeghị na ndị ụka ekwenyeghị na ịlọ ụwa, mana omenala Igbo, ndị Igbo kwenyere na mmadụ na-ebicha ndụ nwụọ wee nachietekwa ụwa ọzọ. Mata amata na ana m akụzi asụsụ Igbo n'ọwa ịntanetị, ya bụ n'ikuku, na ọ bụrụ na ị chọrọ ka gị maọbụ ndị ị hụrụ n'anya mara ka esi agụ na ka esi ede ede, ngwa kpọtụrụ m n'akara ekwentị a na-egosi na onyonyo gị. Ka emesịa.